Ụmụ oke onume ekelekwa m daalụ ndị ọ ga-adịrị mma jeni achọ ka mmalụ ife ndị mmadụ na-eme experience na this channel ma gị mmenụ na-adị enweta my notification mụ na Facebook agwala Facebook etiela Don Wolo Akwezu Adegu Dalo from Rosie Sunday Obaino J. White Godwin Osuji Amechi Harrison Ezekunie They can't choose Pope. I'm one of choose or ever. You're talking. I want to choose on your buy. I get one on Chinese never above the 89 the quad about it. I want to know, man. I want to buy. I consider well, one now. You're talking. Kajinari zabu na waya na oshika mmara shu nke bezo ka nna bukwago ka mkwukwe ya ọzọ skuda kimbadi chukwu nọ nso okeke nọ yalo mje chukwu nọ nso okeke yes efumta eze onye yes, I know where user Danitin Adego now Pope Amurugo. If I time I get you choose on your phone, how do you try na job? I got consider one now as a new Pope. So come be a little come with the fan member. Ewu arụ na akụ na baganda mụ achọ ọgwụ ya chọọ ya bịakwara kọsụ alụ problem gbaa ya akụ copyright ụlọ ama hey nwakwa ife ife ndụ Balenciaga ka ebole ya ọkwa two-piece yo. Okay, Jack. No, techale. Move for no matter where they are lying. Nice, you get you was still ya pull now. While I got it, wow. So, Manada Mama, is you pass to you. Ndị na-eje Catholic onu ga-ama mgbe Pope John Paul II ọ ga-abụ John Paul II ịgba na-ekwu na onye ga-abụzi next Pope ga-abụ Cardinal anyị elo n'eziokwu emesịa enye ya the other one nke ahụ emesịa resign eweli anya onye nka nọ na nwụọ mmadụ na-ebu n'ihu Cardinal kịta akwa anyị makwa emegidekwa election kịta agbapụgo ugbo na-atụrụ akwụkwọ ahụ ọ na-efevọ ya ma a na-atụkwu ya na-ahụ ya na-emegide ya rigie the election. Ụmụnna ndị Katọlik ndị be anyị na ndị na-eje ụka kemgbe oge elu wee mepee anya ụnụ ka ụnụ ma na-egwu ka eji une ọgba nwantịrị njọ ka ngwa ụnụ ọfụma
country a na-akpọ Sudan. Unu maalụ da country ọfụma. Unu ga-ama oge ekele the country enwe South Sudan okwu Sudan na onwe ọ bụ ncheta iruo na South Sudan ebe anwa ka enwere the resources obodo ji biri etu esite na Southern Nigeria ọ bụ na South ka enwere resources Nigeria ji survive mana ebe a na-edevelop abụrụ North etu a ka esi wee develop ebe a abịa na South ife adọbalụ na South bụ churches and mosques na anụ ihe na-egwu churches and mosques ka agba mbọ fụ na-edebere ebe a ka eke ikwu ofe busy na things of religion rapụzie ife development. O nwere ndị gbalụ mbọ mgbe ahụ gbaa mbọ ka emee ka ya sure na before a na-eke this country na-edevelop kwa South ka ebe ya na-which possible enezi anya efu na anụrụ ọgụ ebe a bụ ezigbo wọ etu a ka ọ dị na be anyị eje kịta efuru ebe Buhari rụrụ si ebe ya na-ewala ụzọ wada anya Niger eme ka eshọ na ha na-edevelop be ha Abuja alụghị Abuja ife a ga-alụ ya Kano alụọ na Kano Kaduna etu a eme ka eshọ na be ha niile na a na-edozi ya in case anyị ga-edebe Lagos iche na South apart from Lagos State onweghị ebe ọzọ ị ga-aga na South develop Mobile kedu afa nke a na-agụ egwu nke ya na-abịa n'ọgụgụsi ya ịya afọ ụbọchị ebupụrụ ya court na Osun steeti be ha efu ka side be ha dị Oyo steeti godo ewepụ Ibadan ndị Igbo ji aka ha develop ebe ọ bụla efu mma na Ibadan taa bụ ndị Igbo develop ya apart from that ị na-anya na Oyo steeti shit Ijeogun steeti shit so South niile jekere Benin ewepụ ndị Igbo na Benin na-anya ụkwụ ya atụ ya ọ bụrụ na mgbe ahụ ụmụ mgbe ụzọ dị sọ ha wee na-aga ma ọ ịbatagodo n'ime Benin kọmkọm zinc ya na-afụ onweghị ofu mkpụrụ ezigbo ụlọ dị na Benin asị na onye Benin rụrụ ya apart from oge ụmụ ha na-abụzibaje gba akwụna n'itiri gbata ego edozichala ụlọ Benin ma mmata bụ ndị Igbo the only place ị ga-eje na South ọ dịka ọ dị developed by n'Igbo anọ individual prowess based on na ndị Igbo. Okay, ọ na-eme mkpọtụ ọfa anọ a ndebere ebe were ezi nke mmankere biko ndị nọ na YouTube ama nọdụ emezi datin na-abị were emezi ya ọkwụsigo akwa ọkwụsigo dị alụ m ife ka mma na mana na n'ive na-ekwu it has stopped. So yeah, ka anyị debezi the fan ka o nwee ike na ajụ the phone oyi because the phone chaba ọkụ na which ọ chabagodo ọkụ already. Samsung were nsogbu. Samsung was serious problem. 55 Samsung were nsogbu. Ọ na-eme mkpọtụ na ọ ga na-eme mkpọtụ right now. So I'm not gonna stay for long, but no ka ikpo ogbe n'ọnụ ọgụgụ ife nchọ ka ngwa ndị ụmụnne anyị na-eje ụka ndị bụ Jizọs n'isi bụ ezo na ihe na-eme o nwere ihe nji wee were caption ati Cubana chief priest na Obi Cubana ndị a bụ ndị gbaala onwe fa mbọ hustle ọka mmadụ use their brain debe chọọchị n'akụkụ mara ihe onye ọ bụ chọrọ mee ihe ọ ga-eme wee nọrọ ebe ọ nọ taa ọ bụrụ na ala ọfụma na-echọ ka ịpụta ka mmadụ adị m ekwu maka ndị gbagoro mbọ banyere onwe ha ọfụma ebe a ndị gbagoro mbọ hustle on abroad hustle nọlụ comfortably well now this message I brought for you message is mainly for ndị nọ na Nigeria ebe a na-aka na a hope on God na ọ na-ebelieve na ọ ga-adị mma this that nwekwa ebe iji azụ eje etu esi wee design the system bụ na nke nwa bụ onye si side ya na ị ga-anọ n'ụbịam onwe ezigbo ihe ị ga-afụ ebe a ga-amotivate gị
onwe ya zụ na onwe ha aka gọọmenti ị ga-afụ n'ala Igbo onwe ha ezigbo ihe federal gọọmenti debe n'ala Igbo and your state governor adịghị ready itinye highest na a ga-eme ebe na arụrụ ụzọ ahụ bụ na 4-5 years obebikwa na ụzọ a si Ọnịcha jebe Enugu na ụzọ a si Ọnịcha jebe Enugu ịwọchi fụdat na ịgagide ruo toll gate na ụzọ adịrọzi mma o nwere side ị ga-eje a na-agba one side jee ruo ọkụzụ one side ka a na-agba ma ndị na-eje eje ma ndị na-ana ị gafee ya otu aka esi a ya agbagide nke a dị mma otipịa bifo otipịa alụtọpụ dị other side nke a tipịazie onye ọbụla gafekwa side ya etu a ka a ga-esi wee na-eme ya year in year out ọ bụrụ na ọ ka bịa tinye ihe ọfụ they no go ever do am. You get why? And they got busy. They believe that God ga-eme ya. Whatever God cannot do does not exist. If I'm kọgheri ya na-akọgheri every day. Inekwa anya efu na Pastor Jerry Eze ihe ọ na-agbara n'ego so na one of the richest pastors enwe. A na-eche ma ebe o bilọngụrụ. Ụbọchị e nyere ya staff ahụ anya ga-adịghị ifugodi ya uche ga-ama adị ya. Ihe aghọta ụbọchị e mere initiate ebe ahụ uche ga-adịghị ya a na-akpọ Jizọs. Ihe anyị dị busy side ya bụ Jizọs na chọọchị. So ọ bụrụ na Igbo okorobịa etu ara bụ efu I tap into your blessing I tap ị ga-atapụgide gbuo isi ị ga-atapụgide nwụọ etu a ka ị ga-esi nọrọ hia na-akọgheri time eje n'ụlọ ụka ruo eje n'ụlọ ụka life gị niile bụ from house to shop from shop to church from church back to the house efe anụnwa onweghị ezigbo ihe a ga-etinye to develop you onweghị ihe a ga-etinye to develop your talent nothing like that. Ndị anyị na-afụ n'ụzọ kịta na-eyi akpụ ụkwụ a na-ere ole eji agba ọsọ imechara onwe competition onwe tournament a na-etinye ebe ị ga-eyuzi afọ enwe search ndị power bike ya na-emechisi mmadụ ntị ebe a ihe anọkata enu na-enwere efe dịka drag race ụdị ihe ha dụrọ ebe a ya debe ego na onye win ya na-enye ya ego ụdị ihe ha dụrọ ka ụzọ a ga-agba ya there is no road. Onweghị anything to replace to develop your talent. So ihe ga-anọbụ ịda agba okirikiri round and round onweghị ebe iji azụ eje na this country especially in the south ebe a mụ na gị si ana onwe onye dị ready ikwu ya chọọchị ga-adịkwanụ ready ikwu enu segodekwa gị zọba onwe gị ihe a na-agwa ọ bụ na nweghị ihe God ama na-eme na gị keep on praying n'oge nnọmara na ndị a niile n'isi adịrọ ha mma bụ oge mmadụ si na God si agwaghị na gị you should pray. God a na-asị agwaghị na you should pray so ọma God ama your problem ka ezi ihe na-pray who are you praying to why na others onye a nye azago dị ekpere gị na gị need ikpe ekpere gị watch ya from now till echi na ị ga-afụ ka ya prove olugu ya bụ God ọ nọọsụ ya gwazie that you should pray to who? Why gị na-akwụsị God ahụ ịgwa gị nwa direct pray to me pray bụ gịnị gwa gị yọọ ya why nna ga-eji gị eche ka nwa yọọ ya na ịyọọ ya gịnị ka ọ chọrọ ka ị mee ya no gịnị ka ọ ya emere gị ha ego ka o ya ekechi nye gị ka ọ ga-direct gị to bank ka emepe bank vault bụ ihe ego kedu ihe a ga-eme n'ụlọ so gị nwazi na onwe gị na-enwebe ebe ịkwụ akwụ na-ama how to go about your life. You are in a resort to praying. Obi peche ekpere, where are you going? Obi Cubana agbaba mbọ taa. Onye ọbụla nwere grace nke. The thing bụ no discover the potential ability and he works towards that. Onye nke a were loyalty ya follow onye up with hard work and mmadụ ịdị smart. Follow up. Dị committed to ihe ọ chọrọ. Ihe niile ọ na-emekwa bụ towards that mmanya ahụ ọ na-ele ebe a na-ele mmanya a na-agụ egwu dị a na-agba egwu ebe a ana ọ bụ egwu chọọchị ịgụba egwu chọọchị agụụ ga-egbu gị unless ma ọ bụ na ọ ka ịgụọ ya in a gospel way na ị ga-enwe ya own album ọ bụ ije na-agụ ya n'ụlọ ụka pastọ kpọpụtara ndị niile na-agụ egwu n'ụlọ ụka ya si ha pụta enwe ọgba ha ọ sị na ha nche niile bụ criminal as long as ị na-agụ egwu na-anara ego na chọọchị na igwe criminal. Agba m some of you ndị for that video
ma ya nwa na-anara ego ndị mmadụ bịa ụka ọ nata ha ego ya nwa abụọ criminal. It's only your talent that will make a way for you. Ọ bụ na your talent bụ ịgụ egwu wee decide ya na gospel ka ị ya na-agụ, hapụ nke ị na-agụ na chọọchị baa na studio gụọ egwu chọọchị ego ya like ya ha streamuo ya ka ị nweta ego. Ma ọ bụ na every Sunday jee na-akụ egwu na-agụrụ ha egwu maka na ị nwere olu ọma na God ka ị na-emere ya ịgụcha agbaba gị aka ma onye ga-ego transport for life ị ga-abụ onye ụbịam. Naanị ya na-agwa gị ị ga-abụ onye ụbịam forever. That your pastor achọghị your growth. Ha ncha niile ana m agwa gị wepụ anything concerning Jesus n'ọnụ ụka. If you ọ bụrụ na ị chọrọ eziokwu ka ị soro Jesus bie ndụ ka Jesus si n'ụlọ ụka pụọ. Ụlọ ụka bụ ebe design ka ehu odogu down ka ha wee achieve their own aim. Ọ bụrụ ka ehe pụọ ga-ehe pụọ. Ọ bụrụ na ị ma na ị na-agụ egwu a na ị chọrọ iju your voice wee serve that your God ị chọrọ si ebe ahụ pụọ. N'oge Osinachi si wee nwụọ ka ihe chọọchị mere ya kedu mbọ chọọchị gbaa n'isi ọ mgbe ife a na-eme kwesịrị ka ọ na-egosi gị ka ị na-amụta ife ịchọ iso Jizọs. If you want to serve Jesus si n'ụlọ ụka pụọ. Chọọchị na Jizọs enwe mmekọ. Jizọs eje chọọchị. Jizọs enwe chọọchị tabanakụl ahụ ma ife na-ebe once in a while o jenye ebe a ọ bụghị priest mgbe ọ nọ hia onweghị ihe o ji eme kama na ihe a bụ their own tradition and culture. Otu a nnọkịta si na-efu m na mmọnwụ njegide rue na mmọnwụ kwuo okwu zoo egwu mmọnwụ mgbe ọbụla ya ekwu asị enonowu jere mmọnwụ wee pụta na mmọnwụ wee zọọ egwu ma ọ tụọ gaisi nkwụ mee video na ọ bụrụ part of my history has nothing to do with my life. Jesus abụghị onye ụka. From Bible ahụ ibu na-asị nke nwa bụgodo onye na-eje ụka esoro nje ya bụ ụka so na-agwa gị etu ọ dị. Ọ bụrụ na ịma na Jizọs ka ị chọrọ iso pụta n'ụlọ ụka isote nwuo Jizọs ọfụma. Mgbe ị nọrọ n'ụlọ ụka rules ha debere dị ya ama ekweghị ka ifolo Jizọs ọfụma. Nke a ife ị ga-ama. Ọ bụrụ na ịma na ị chọrọ ka ị live your dream akara aka gị abịa ga-eme ekiri gị uwe. Ị nọrọgo n'ụlọ ụka bụ abụ mara datịrị nwere onu ọma ana mgbe ọbụla ị bụrụ abụ n'ụlọ ụka na ọ na-enwe ofu ndị mmadụ si ebe ahụ pụọ baa na studio jee master one album bubutie. Ọ bụrụ na ị nwere ego call me, I will personally sponsor it. Ma make sure na ọga ka ị gbara ego ka ị banye. Ọkwa akara aka onye na-eme ekiri ya wee gbokwa God na-eme ekiri uwe akara aka ibibi ụwa bụ ihe eme ekiri uwe. And ime ekiri uwe bụ na dị smart. Those your pastors ama achọ ka that your smartness put ife. And they tell you ọ gị decide ka ịgụbara ha n'ụlọ ụka. Ị decide ya ka ịgụbi ya na studio otu a ka ọ ga-aba. Why na Gozie Okeke eji anọrọ n'ụlọ ụka gụba nke Gozie Okeke why na ọ na-anọ n'ụlọ ụka gụba. Ndị ụka na-akpọzi ya Chinyere Udoma why na ọ da-agụbara ya n'ụlọ ụka. Ọ chọpụtara ya nwere onu ọma. Chinyere Udoma abụ osisi ha dị bụ ya na nke a na-akpọ Ndidi Amaka ka ọ ma mgbe ha bidoro. Ọ mesi mebere onwe ya nke ya bube egwu jebe na studio lebe album ya lebe na-eleta ego bụrụ ọgaranya today. Nke nwazi na onwe gị nọ n'ụlọ si ebe ahụ pụọ jee chụọ akara aka gị. Ọ echụta ya kịta na your God ewere all the glory. Ma ọ bụrụ na ọka ị nọ n'ebe ya they will use you. Ha nwa nye gị 1 naira. Ihe a na-agwa gị bụ ihe nsogbu gwa my own blood brother. My blood brother bụ captain na boys brigade for many years. Mgbe esi ebe a pụta ụmụazị ịzụchara azụ agasigo Brusia family men ị ka na-eme brigade. Ego ole ka chọọchị na-akwụ bụ nothing. Church no dey give am 1 cent. Mana ụbọchị bishọp ga-abịa onye nwa ga-eme ya onwe grace ihe niile adị oke akụwọli ya bandị media display ụmụazị eyiri their uniform masị mma at the end of the day o nwere ihe nweta nothing. Enyekata ọnọ malụ na ịnọ ka enye gị ọnọ. That's why you wait hate see anything concerning ọnụ ụka. Ihe aghọta my passion kpọọ asị
ha ncha bụ exploiters. Oge ahụ asị nka ịmana na ụlọ ụka ka mmadụ ga-abịa ụka sisi na ya wepụta 5 million si wee ke ndị niile bịa n'ụka taa shishi they no go see. Ha nwa ga-ewerekwa nke enyere ha anya ha dịkwa na this very one enyere onye ọbụla very nya akwifuru ama nka mmesie describe ndị a ọkwifu religion ma ọ bụrụ na ịpụ adị a ị ga-anwụ miserably. I tell you, onye ọbụla chọrọ ife Chukwu a na-efe ya individually, a na-efe ya collectively. Yes, ebe a nọ ana m eto Chukwu na-eto chi m n'ime ebe a nọ na-enye ya ekele. Ebe a ka m ga-anọ kpakọ ọnụ kpọọ mụ na ya kpaa nkata nke na-enya mgbe ọ bụla si ebe a step out activities na-akụ n'ilo ga-dominate my mind and ndị a na focus on other things ọ pụọ n'ebe Chukwu anọ. Ihe mụ na Chukwu nwezi that moment bụ nọ na direct is my part. O nwee ebe mmachi ịtụ isi intuition ga-agwa m no mana ife onye anọghị n'iru ga-anya kịta chelo na onye a ga-atọ ọnụ this that otu a ka anyị si akpịa God and God said to me, oh etu a God na speak to everyone every moment. O nwee ebe ya na-aga anya ga na-aga n'ihe akpọbasịrị n'ụzọ ị na-anya fụ na street ya na ihe ndị mmadụ na-elekarị ebe a o dogoro anyị ife bụkarị demand ebe a nụnwa ọkwa enwe demand and supply. Ị mara ihe bụ ogbe a ife na-aga afịa n'ogbe a ị nene ka ọ bụ na ifuru na-alụpụta plaza dị a and ịma na inwe somebody ịchọ ka ihe that kind thing ka ị ga-edebe anyị mgbe ọ bụ na ị na-agazi ọ bụ na ị nere anya na Facebook na China fụ ihe dị na ime inquiry ebubata ihe ọya aga ebute ya ịmarago ebe ị ga-ejeje jụọ ha ego ole ka unu ya ego na-enwere m ihe dị na ọkwa ya bụ na mmadụ dị smart. Otu Asaba nọ kịta Asaba for example enwere many clubs here many bar juru ebe a of which na ndị opportunity efu mmanya dị anya mma na ọ dịrọ here amago na mbubata ya ebe a mmererịrị ya anọ nlebi a na ego dị ụbọchị m ga-eme ihe nje n'ụlọ ụka kịta m weta ego aga nchekpebere m ekpere ifugie ọ bụzi ya God aha ama ka isi kpata ego maka na God aha a na-ekwu ihe a o nwesịrị ụlọ ụka arụchara God ego ejiwara ụlọ ụka bụ ego akpara this way nna agwa gị ụfọdụ bụ ego akpara na alcohol ka eji rụrụ God ụlọ ụfọdụ bụ ego akpara na drugs ka eji wee lụ na ụfọdụ bụ ego ọbara ka eji wee lụsị ụlọ ụka ahụ ebe ahụ ị na-eje taa ị na-eme God this that. Ịchọ ịba uru na mmadụ si n'ụlọ ụka pụọ si ebe ahụ pụọ ndị a na-abịa ha na-adagharị ifunugo ebe obi Cubana dara n'ụlọ ụka ka ọ na-ejezi ụka ịfụ wedin ya ọ mee wedin ịfụ ebe ọ na-agba nwunye ya ring ugbo one ka ifugori ọ dara Cubana chief priest ọ daana wine ọ daana God ọkpụrụ ha like ya nke nwa ihe God ya mere ebe bụ ịda na otụgharị obodo n'ọnụ ụfọdụ bụ pastọ ọma bịa gị nwa ada peace gị nwa ada na ehi na-ezuzugharị ụmụ anụmanụ juru ebe a ị na-ejedebe ebe ị ga-eje ka ịda ha na ihe edere na gị nwa ihe niile a na-ada onwe nke mfụrụ kpatara ego onwe ha nke kpatara ego. I dey tell you afọ my own choir master ka m fụ adachi m ego tebe aka last year dachi ego ọmụkwa that year m ji amụkwara adachikwa m ego ịnenesi aha ja living condition adịrọ mma eho choir master gosi choir master na-eme ọfụma very few ka ị ga-afụ eplesi ha na salary nwa bụ ego na mgbe ụfọdụ ada akwụghị ụgwọ eho choir master na elite ozugbo ọnwa ihe a na-eme ndị mmadụ ga-abịa eme anyị efukwa ha dịkwa busy o hapụ their schedules o si na shop omnata make ya sure na choristers ya nọ ka a na-abụ abụ enwe music festival mgbe enwe singing competition ọ ga na-arapụ ife ọ na-eme na-abịa ndị kwaya ga-arapụ ife a na-eme na-abịa a ga-abịa onwe nke a ga-anọgide ọkụọ 10 in the night a na-eme constant choir practice
emegide ya ruo na eji uniform gị nwa ga-eji ego gị kwa uniform. Church cannot kwalụ gị uniform. I were ego gị kwa uniform ka unu wee dị asọ that day. O nwee ndị ga-abịa fụsịa na ụlọ aka dị ha n'anya alahụ ụla last night. Ruo mbọsị ahụ emebe competition ahụ mesịa ana ebute kọpụ na aṅụrị ya ego ebute na datin ụnụ ama afụnatị ya anya chọọchị unu na-espend ego unu kwa ya masta akwụrụ ego one bụ salari ya na chọọchị mana o kwesịrị na a ga-eplesi ya na salari onye eriju afọ ka ya bakwa ya kwa ya masta omugu. Some of them na-akpụ ụkwụ fa na-eyi abịa chọọchị, nene kenya, nene trọza ha na-eyi abịa ụka, nene chet ha, nene tai ha yi, nene si ndị kwa ya masta ma kwa ya mistress, nene ndị a na-akụ bandị, nene si ahụ ọfụma. Agụụ na-agụsị fa ncha niile, they are hungry. Mgbe ezigbo ego na-abịa na that church. Asị gị na ịchọ ka gị na Chukwu dị na mma, because onye na-eche agụ na condition a wetu ha nọ iwe bịa ka i preach. O nwere nke chọrọ i preach ndị ọrụ dị nsị a nene etu ịdị nene etu ndị nenegodo onwe gị nene mmụnwe ị na-abịa izi ozi ọma. Ajụ ọgụ na kedu onye ya sị na Chukwu dị na mma. O na-efi m ọsọ ọfịa mmadụ bịa ka o zie ọsọ ọfịa ozi ọma. Ọsọ ọfịa wee sị anya Ebraham ga ịtọgata m ọkwụ ya Ebraham ịtọgata m n'elu ka ịdị na-eyi iyi kootu asụrụ gada ọ bụrụ wọchịrị ya. Ị ga-ele n'onwe gị onye na-abịa izi ozi ọma ibe izi m about God mmenenego ka m fụ condition God ga-adebere gị wee mere ebe ọ ya edebe mmụọ. Agụụ na agụgụ ihe eriju afọ ibe izi m ozi ọma God ga-abụrụ na ọ dị oke mma na-afụ ya na-arụ oge show. Ọ bụ agụụ na agụgụ ichenji nwa akwa yi onweghị ya mfụ na ahụ gara alụ ọnụ. Kedu ihe mmeji si na God ga-adị mma ka anyị so ihe anyị na-eso bụ ebe ihe dị yotago ebe ịkpọ mbọ mma afụ ife mmene n'ọwa ibu wee bịa ma ọ na-ebe ịkpọrọ nwa mbọ mmene n'ọwa ibu bịa nene eghe ọfụma mmanụ ụmụ idikwu. That's why na some people jee nwaanyị di nwaanyị ajụ ife o ji jụ bụ na ọ dịrị gị anya ịtara arụ, ọ dịrị gị anya n'ike anụ adịrọ gị n'ike ọ gbadatị na ide eriju afọ. So ịkpọtakwa ya kịta ka ọ bịa taba afụfụ, ịkpọtazie ya echi o buru onugbu n'isi na-efe na-agagharị n'afịa. Ọ na-eghe anya na agụụ dị na saịdị gị, so ọ bụghị ihe ọ na-achọ. Before convinced nwaanyị na-echọ na eyi ya ọyị ị ga-adị asọ ọ na-eghe anya ma na-egbata onwe gị anya n'izu ife na ịbụ na ọ bịa ebe ụlọ nene mmanụ ụmụ Igbo ka okwu aka gị ka ọmama gị ka na-efe idi gị ma ọmama gị na-edisaịdị ihe ị na-eme. Etu a ka ọ dị na your God enyeju nwa agha afọ ị na-agba m bịa ka mfebe nye ya God mụnwa nwere ụdị ife adịrọ mma atọ ọkụ gị atọ fit bịa si ebe a pụta iche ife Chukwu nchọ nnọlebe a na-abụrụ onwe m abụ ma mkpọ mwelu handel kịta enwe handel Solomon, enwe handel Mezaya, enwere GF handel. Ntinye ya na YouTube ọ na-akpọ nsoli a na-agụ ya ọ na-enye m joy. Hallelujah chorus nti ya kịta pam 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 hallelujah nsoli a na-enwere obi aṅụrị marakwa na na-eto Chukwu a na watch nne akpọ ya bụ ihe onye ndị ahụ that group mere that na-anara ego. Why na ngị nwazi na onwe gị n'ime enonwe ya ka iso naraba ego ahụ ije na-akpara ndị ego n'ụlọ ụka chena Chukwu ka ị na-emere ya nwụkwa Chukwu ị na-emere ya. Ihe a bụ the system design ka e wee na-eri the system design ka gị bụ oppressed ka ị ka nọrụkwa ebe ahụ ị nọ. Ndị a bụ oppressors, ndị anụnwa ha chọọ ihe ọma na side ga ama ụgbọ ezighị ozi a ihe a bụkwa ozi ọma. Ozi enwekwa anything to do with Jesus. Ihe niile ha na-akọ onwekwa nke ha na-eme. Ha enwekwa ezigbote omume ndị a na-eme. Aṅụba nkwụ ha aṅụcha na nkwụ alaba ọtụ fa alachu n'ọtụ ife ọbụla abụ efu nke ha aka nke gị ikunye ijeje sekpuru ya na-emere ha ị na-eme confession inwekwara sense ichi confess ya lia Chigu direct because na Chigu ma mgbe imere ya ị pụghị izonarị ya Chineke mgbe ị na-ekpuchi mmehie gị che na ọ dịghị onye ga-ama. Ị pụghị izonarị ya Chineke ihe ezonarị nwe ọma mgbe ị kọmitiri ya
ife o ji mmalụ bụ na conscience ọ nọghị n'ime ọ fụrụ ife ọbụla ị na-eme ị na-idoro iji isekpuru ana ije na-akọsalụ mmadụ ka ọ wee kpepụta gị n'ihe imelụ ịmakwa na God gị nọkwa gị n'ime ọ monitọ ọfụ ihe niile mee onwe nke mere mmụọ gị na amarọ ọ na mmụọ gị ka ị conceive ka ị esi ata nwa mgbe ị na-agbado ya agbado aghụghọ niile ị ghọrọ asị sịrị asị na ihe niile a mmụọ gị ụma ịgbara ibe ndị a niile ka ezi ọ nke nwa n'idiri o wee sị chee echiche ndụ gị bere onwe gị akwa ụgbọ bugala so gị bere onwe gị akwa cry for yourself chee echiche ndụ gị is within you ikunye ijekwu ya wee sị gị ebe ha na-asị gị na-agbaghara gị ha na-akọgheri agbaghara gị mana conscience gị na-apịa gị ịtalị conscience gị na-apịa gị ịtalị ijidere nwa mmadụ natuo ihe ha n'ike o jebe ịmaazi kọndishọn nwa ahụ nọ enwere ike las nwa bụzi afọ ime nke na ịmaha onye ọ bụ afọ ime nọrọ sọ ngwa ya o wee gaa ikekwe ndị be ha chụpụrụ ya achụpụ ma ọ kpụrọzi ya akpọ ya ofu agadi nwoke ị nọrọ sọ ngwa ya ijego n'ụlọ ụka jee mee confession asị gị na-agbaghara gị ịgwa bụ onwe gị eziokwu gwa onwe gị eziokwu nwa onye gbaghalụ bikọs nwa ha gbaghalụba gị nwa atasị afọ akpọbata nwa gị n'ụwa na-ata afụfụ biri ijezi asị gị na-agbara ego gị na-akpagharị na-ebiri onwe gị burukwe nwaanyị ọzọ inwere nke ị nwere n'ụlọ gịnị adị na mma na-amị ọnụ nke a sị gị na ọdịime a na-ewepụ ya ewepụ ka a dị ime ije ekene Chukwu na ọdịime mana o nwere nke ịtụbara ime chụpụ ya laif ya igbugo karịa ya gbuo laif ya ọ na-akwụgharị kịta ya na agadi nwoke ebi nwoke dị 70 years a na-atazi ya obere nwa dị ya mmadụ asị gị na-agbagara ego gị ụbọchị ahụ na-efusiri nwa ka ihe obi na-agba gị ị na-adị hapi ịfụkwa ya conscience gị ebidokwa pịaba gị ịtarị ifugo na agbaghara barị mana dide ị ga-akpọbata di gị yọọ ya mgbaghara gwazie nwunye gị na ihe atị kedu ihe anyị ga-eme a ga-esetụ nwa ọ bụ na onwe ego esetụrụ ọnya kwụọrịa ụgwọ ụlọ bidoro ya life ka ọ wee na-enegodo nwa ha anya mgbe iji mee ya ka mmụọ oge jiri settled mana imere ya mmụọ ga dị settled inwe mgbaghara no forgiveness because you need to forgive God onwe for all these years he happened this guy na afụfụ you need to gbaghara onwe for condition idebere nwa ọ na-aga ya ka nji sị gị na ọ bụrụ na ị chọrọ ife Chineke ị ga-efe ya n'ime mmụọ na eziokwu anything short of that bụ nkwugheri eso na chọọchị ga-edufu ga-edufu ha setịsịrị rules ga na-edugu mee na ị na-atụ egwu ndị butere chọọchị ihe butere ya wee kọdo oge anya bụ ka ị na-atụ egwu steady agwaghị na ọha nwa ka ị ga na-enye ego ka ha wee kpepụta gị n'aka ebe mmụọ nsọ nọ. That's why na Catholic Church mgbe ebidoro ya na-ekwe ka onye ọbụla afụ Bible anya jekwa mee research gị you can never touch Bible ya afụ dị anya nya kpatara na nke emeziri ọfụ a dị 66 the first one nke ha nwa bụ use goduru self nwee nke dị 72 apocrypha ọha ya agụpụtara ahụ mbọsị ụka a na-etu a ka o si ya aga na the whole Catholics dị everywhere nke a gụrụ n'ụlọ ụka ka a ga-agụ ebe a nweghị ha na adị onweghị ha na-ewepụ ewere buletin na-enye gị ha bịazi agụ ọrụ kwuo ihe ha samọn ha ekwucha ịnaba enye ha ego ma ndị ga-abịa confession ma ndị ga-eme ha ihe a bụ ritual edebeghị etu a ka ị na-atụ egwu every day ịma na ihe a bụ usoro ha ji wee chi saịdị nke ha through that ka a ga-eji wee mara ndị a ga-impoverish malụ ndị a ga-edekwaba ya ka eji nwee elite enwere ndị bụ leaders nwee ndị bụ rulers wee nwee ndị a na-achị ndị nọrọ ọkụ mmụọ ọ etu a ka esi wee debe unu na-apụta Jizọs afọ abụọ afọ edebere ka ị wee nọrọ in perpetual bondage all your life. Hapụ Jizọs ka ị nweta onwe gị n'obodo na-amụrụ Jizọs ka bụ na-eme ọfụma nke nwa bụ onye nọ na UAE na anụ ihe dị na-ekwu ọ bụrụ asị hapụ UAE natabe ụnụ na ebe Jizọs na-ere elu supreme ya ọ bụrụ na Saudi Arabia n'enu ego na na-akwụ ndị mmadụ na Saudi ehosi Ronaldo ka epulu jee Saudi ehosi Ronaldo onye jibu ego already ego bugharịa dị ya
enye ya rules na ihe ịma na-eme imeme nke ọ na-eche ego ahụ kweta jebere onwe ebe a ọ nata ihe ego a nyecha ya savisi ya natakwa ọ bụrụkwa king side nke ya ego na-achị ego ahụ na-achị ka ha na-eme ihe a ji achị bụ na ha anakọtago ego ahụ ego nọzi na side ha nene ụkọchukwu nke moto ọ na-agba ụkọchukwu ọbụla ewepụrụ jedebe ya na rural area ahụ adadị ya ma obi adadị ya mma ị mara ndị a na-eji ego sọtụ ọ dị awee ka eweba ha na siti ka eweje ha n'ụlọ ụka na-eme eme ịmarọ etu a esi eji ego positions na kọmpani etu a ka esi ego ya n'ụlọ ụka o nwere ụkọchukwu nọ na chọọchị ma ada ewepụ ya ewepụ ọnọdụ ya for many years why ọ big man debere ya di ya anyị ma onye mbụ ana m aka ụka na St. Peters na Ọkịja ebe nkala ụka jee na ụkọchukwu n'ebe a ada apụ apụ ebe a ka ọ nọ for many years ọ big man anyị nwere Ọkịja debere ya ebe a ada ewepụ ya ewepụ si wepụ ya ọ bụrụ na ha chọrọ ka ozi ọma na-egro ọ bụrụ na ezigbo mmadụ ha weji ya na small church ka o jee grow nunu members ebe a ya jee ka o grow members ogirigo ifu moto ọ na-agbagodo ebiri ya krokro neresịa nke ya echi fada eburu ụzọ bụ kọmuniti atụkọ ego ihe moto just because na-ebu fada mana teachers na-akụziri ụmụazị kedu life e nyere ha teachers iche na ịbụ teacher dị izi na mụ na gị dị enlightened today bụ ndị teachers ha bịara anyị tali ka anyị wee mụta ife fa bịara anyị tali ka anyị malife bụ na mmadụ ekwesịghị ide eje late na ị ga na-agba ụzọ fa bịara anyị tali ka anyị malife bụ neatness fa bịara anyị tali ka anyị malife bụ comportment fa bịara anyị tali ka anyị malife bụ mmadụ appear smart afọ niile na ndị teachers ha tala anyị kedu ife community nyere kedu ka community si wee na-respond to their wellness today enwero ka ezi ka m mesi nwe mind itake up a teaching job ọkwa nọọsụ nke onye ọbụla na-agbazi na maka na ndị UK na ndị Canada na ndị anụwa place value on nursing taa ọ bụrụ ya ndị nọọsụ anyị nwere n'ogbe kịta ihe anyị na-afụ bụ na ha na-anata ọtụ ịbụ na eji ịnụ nọọsụ na be anyị bụ wahala bifo ịbụrụ nọọsụ ụmụ anyị na-edega anya kịta ọ ga-aba n'ahịa ihe nna gbago bụ ka ọ dị eturu m n'ala Igbo onye ọbụla na-arụ nọọsụ a na-afụ ya na ha na-ala ndị nọọsụ na-ala nyanya o nwere ezigbo okwu a na-ekwu about them today ọ bụrụgo a different story ihe anyị kwesịrị iplace value upon anyị na-eplace value because na-akpọpụla anyị uche anyị dị ya ihe nwere uche anyị jedebe ebe anyị na-ekwesịrị idebe uche ihe ama na-abara anyị uru Jizọs chọọchị eluigwe ha nwa bụ ụkọchukwu ya amụta nwa ọgba mbọ zụọ nwa ya ka ọ bụrụ nọọsụ ma zụọ nwa ya ka ọ bụrụ dọkịta ma ka ọ bụrụ lọya akpọpụsịa ha abroad ebe ha ga-aba uru nke gị bụ ngị set your sight in the things above ha nwere set their own in the things in America in the UK ihere nke gị bụ above mugu juru be anyị ma okenye ma okorobịa na agbọghọbịa nọ ebe a ụmụ anụmanụ unu na-akagbusi onwe unu na-aka ụka na-ero kọndishọn unu nọ ebe a na-aka ụka ewepụ ndị jiri abroad o nwere ezigbo ụlọ ịyafụ na be anyị ewepụ ndị jiri abroad chena ya na-agba aka onye na-ego n'ọchịchị Tinubu ndị na-ele building materials ga-agwa ọ ndị na abroad na-ego ihe niile ụlọ a na-arụ kịta bụ ndị na abroad onwe ego a na-akpata Naijiria kịta onweghị ego a na-akpata ebe eji arụ ya ọ ndị na abroad kedu ihe na-ebute development be anyị na kedu ihe ị ga na-eme asị na gọọmenti tiri ya ka ndị mmadụ ka dia life wee chenji enwe sọch ụlọ akwụkwọ ọfụ ụlọ ka alụ sofa asị na gọọmenti na-alụ ụlọ akwụkwọ n'obodo unu ka abịago materials na be unu o nwere nke efu gwa skuul alụ ọfụ na n'obodo unu ọ so na Enugu so Enugu alụsị smart school nke be anyị n'ọnụ ka a na-akọ so ihe a na-achọdebe bụ ka arụọ ụlọ ụka ka efu how stupid ndị be anyị ka arụọ ụlọ ụka ekwuo na ga-arụ new church ha ncha niile ebe a ka anyị nwa agadi nwaanyị na-enwere ihe ọ na-eme ọjọọ afịa ego ọ zụtara o wetara ha chọọchị a ga-arụ ya 10 years
because ihe a bụ mechanism to make money. Every year na-ede akwụkwọ na-edetara maka ya mana ajicha nọmba gị ka esi enweta nọmba gị don't know ebido kpọba gị na phone eburu na ha recognize gị mana ekwubu okwu ihe dị n'obodo they cannot contribute. Ịma na chọọchị ada participate n'ihe dị n'obodo as if na nke nwa bụ onye obodo ekwesịrị ha nwa dịalụ nna ihe ndị bụ unu na-ekwu họlụ a chọrọ ịnụ iti ego kwalụ ha ego tinyekwalụ ndị bụ unu ego na ihe a dị mkpa ka obodo unu nwee họlụ n'obodo unu a nwee họlụ na ọ ga-ama mma onwe ihe a na-eme anọrọ ebe a na they don't participate n'ihe na-eme n'obodo. Father participate na development of obodo. Ekwukata okwu security n'obodo unu ka chọọchị tinye ọnụ. They don't contribute. Ka chọọchị gote ofu Sienna dash ya ndị community for community policing, for community vigilante. They will never do it. As if na ha na n'obodo a ego niile na-abịa ebe a abụọ for it. Ị na-aghọta? Ha ewepụ onwe ha. Etu a ụlọ ụka ọbụla ha bidoro bifo alụcha ya na-akụcha 10 years 15 years ndị mụ a na-arụ ya ihe a na-agbago aya megide ya n'isi ebosi aya akụ parapet etu a ka esi megide ọtọ ebe a ụkọchukwu nke a bịara ijuo afọ ewepụ ya onye ọzọ abịakwa ebidokwa lọnchin na donation n'isi gbarakọta aka akụkọ na onye a riri ego o ji wee rie ego chọọchị achụ ọnya nke a ga enwere ike ọ bụ na n'ihe ala ka ewepụrụ ya ị na-anụzi na ọ na-adazi elu ka ese ndịrị ya ụbọchị ahụ bịa na ndị adazi elu eme ya welcome ọ nọgidekwa ebe ahụ rie ọzọ ya arụzi bụ na ọ na Emmanuel chọọchị Ogidi ka ọ nọzi etu a anyị arịta ya kwụ ya nwụchọọ ya criminals ndị ori I dey tell you ha ịgbaji ndị na-abịa enye ọda ka esi wee na-akwa ozu na influence ihe na-eme n'obodo negatively na-eke esi akwa ozu mmadụ nwụọ ha yebu ụzọ mechaa maka na onye a na-eje ụka ụmụnna anọrọ ndị ụka abụrụ ha nwanye etinye nwanne ha n'anya ọ bụrụ ndị ụka ga-enyi maka na ọ na-eje ụka sezighi ụkwanụ ndị Igbo anyị nwe problem ife dị ka nwanne m ha mma anọzi ọ bụrụ onye nwa m yi ihe nwa ya abịa dọrị nya naanị ọdọ ya naanị ka nwanne m wee jee eluigwe nọọ ihe ọsaịnụ abịa pịtọgide zibe ozi gịnị ka ọ na-ezi ihe ahụ ọ na-ezi ebe ahụ ọ na-eme ya o nwere ịfụnanya n'ime onwe ya ya nwa na-abịa izi ozi ọma na ụmụnna ọ n'ebe obodo ọ na-amụrọ ka ndị a si bido ihe akọrịa akọlụ ka ọ ya abịa dade kwụrụ ọtọ na-akọgheri debe ahụ ya amụ ihe ọ na-ekwu na-agbasasị ezinụlọ ozi a na-ezi kama ọ ga-abụ to unite ọ ndọsa ebe kọọ ebe na-amụrụ ịgba na onye ahụrụ kịta na nwanne ya na ya yiri chu mmiri ya na ya jiri nkụ ya na ya gwụrụ nni ewu ya na ya mere so many things before wee kpata ego ọ kpatara taa eburuzi nwanne ya abụzie na problem nwanne ya abụzi nke abụrụ nke ọzọ afụba ma ejire na-agwa onye nwụrụ anwụ na ibia ndụ gị ọfụma ibiro ndụ gị ọfụma na ịgbakọtara ụmụnne gị azụ na ihe eji ekwu ya bụ ka ndị biri ebe a mụra na onye ruo nya chọọ ụmụnne ya ebe ha nọ ihe anụ ya ọ ya agba mbọ ka okwu n'ala onye nke maka ihe ezinụlọ ya ga-enye ya a na-akọgherisi okwu ericha ọ naba n'ụlọ ụka ụmụnna wee ka bidozie akwamozu ịbịakwu ebe ahụ ụmụnna na-anọ wee na-anakọrọ ya na efu na obi adịrọ ha mma ụmụnne na-agbakwu di ya ụmụnne na-atọ nọ n'ihu uke n'ebe ahụ to receive ndị ha nwere grudges within themselves gbonone ka ụkọchukwu a na-aga na family zie ndị abata anyị anụgo ihe na-eme ka anyị dozie na ihe a ị na-amị ya ịnọgo ihe a ebe a na-akwa ozu ifu na ndị a nọ ebe a na onwe nke obi dị mma onye nke abịago ha nwere ego dị ataịtụl naba unu na-egbu onwe unu gbuo na onwe unu ino consign am ọ ga-ahapụ na chọọchị ka chọọchị nwụọ naturally ka anyị na-chiga bak ka nwanne m na nwanne ya
onwe ihe nwanne gị mere gị na-eweghị were ọjị were mmanya jee tiri ya na ụmụnna nya bịa di ya ka eti ya ọnụ na-aya ekpe ya ekpe ekpecha ya onye ikpe mara sị ya nwanne m na imeta ya masị nwanne gị ọ masị nwanne ụmụnne na-aba adị na mma ụmụnne niile adị na mma mụrụ onwe ha mebekwa ihe ka esi eme ibi wure Jizọs gbachaba ya n'iru ndị nke ama Jizọs a na plan evil against you nyonyonyonyonyonyonyo everyday enemies. Sọ ndị ụka bụ ndị nwere enemies. Sịsọ ndị ụka na-enwe enemies. Onye ọbụla bụ enemy. Ọ ga-amụnwa esendụrụ gị na enemy gị ahụ. Ọ bụrụ na ị chọzi ịbụ nwanne m jee mere ebe ihe gị, you are not my enemy. Ọ ikekwe na ịlaikọrọ m. Ọ bụ ọ bụzie na ịlaikọrọ m ị bụrụ enemy. If you don't like me, you don't like me. Na ịlaikọrọ m doesn't make me your enemy. Ọ bụrụ na m alaikọrọ gị, you are not my enemy. Mụ na ya na-amị ọnụ. I can't like everybody. O nwere na alaikọrọ your face self. O nwere bụ na ọnụ onu ya self ọ laikiri ya. Mana ọ bụ ya ọmaghị ka ọ bụrụ enemy. Ihe chọọchị na-epromote dey everyday bụ enemy. Gịnị mere enemy? Maka na ọ laikọrọ. O nwezi ihe mere maka na mụ na aga ịbalụ mba anyị na-ebe m anya. Ka esi determine bịa n'ala Igbo bụ ọmụnwa ngwa mbute ọfọn ka anyị bikwasị ya aka na anụ nwa anyị zụdoro ọkpa ma ka esetụrụ nke ahụ acha na-eburu Jizọs bịa na-ekwugheri everyday. Ihe na-achọkwa ịgwa nwanne m, if you want to survive in life, wepụ Jizọs n'ihe ị na-eme, wepụ chọọchị n'ihe ị na-eme, wepụ religion n'ihe ị na-eme, focus na ndụ gị. Nọọ iwin kwara ana iwin chi gị ahụ ma God gị ahụ anara ekene. O nwee ihe ọzọ God na-participate kwasị n'ọsụsọ abụ otuto ka ọ na-eri mebe n'ihe ị na-eme. Ọ bụ ka ọ bụ na eche eme ya na ije nata excuse ka ọ bụ na eji eme kpọọ ọnya kọghiri ka ị na ịchọba ego nwebe ebe chọọ ịga in life. Ọ ya ka onye kpụrụ onwe ya agbọghọbịa na-ene onwe ya mara na ọ na-achọ ịghọ ife a na-akpọ ọkpọkwụ. Ị na-ene mkpọrọ taa ya anya efu na onye esibego na agbọghọbịa na-apụ. Nnukwu agbọghọbịa ala juru obi na-akụ 30 years 31 years ka nwoke na-abịa ọsị nwoke a ka ya jee jụta Jizọs Chukwu kpọkwa agha ọkụ be nne gị ka ihe atọ ije ka ije jụta pastọ ka ije jụọ Holy Spirit. Nye bụ Holy Spirit m onye bụ Holy Spirit na-ekwugheri ị na-eje ya je ajụ ya i wee je bido fasting. Pastọ ewee nye gị ekpere gị kpee Psalm 81 kpee Psalm 60 ka kpee nke a kpee nke ihe a ka ihe ekpecha wee na-ege nwoke anụnwa si ebe o si nata rekọmend ya ga ọbịa bute ihe ọ ya eme ebe ọ banyekwa plane ọ naba mbọsị nwakwa wee nata ka ọ bụrụ ma Holy Spirit o mee na approve nya Holy Spirit ya anụnwa na Holy Spirit ama ọnya nwa na mgbe ahụ ọ na-abịa Holy Spirit asị ya na onye abụ di gị ma na onye abụ adịghị ị ga-ejidebe eju ya. O gosi na ọ dị absent in your life. Onye dị absent in your life if I need ya, you don't need that person. Ma spirit ọ bụla na-adịrọ constant in your life, you need ya ka efu na life ga ada a center na that spirit. O nwere spirit nọ within, you need right eju ya. Mgbe ahụ ị na-afụ ya the spirit ga-eme approve ma ọkwa na disapprove. Etu a ka ọ dị n'otu amụ anụnwa bụ spirit. O nwere nke o nwere nwaanyị ọkpọdo isi na ọ ga-eso ọgụ mgbe ya inoje ị ga-atụ gị tụọ ọkọ gị were ajụ ogbo gị na-arụ ọdịsịkwa gị ihe megide sef gbakọta azị pịa anya aka ka ịma ma ndụ ọdịsịkwa ọfụ ofu ịma na ndụ ka dị ma o nwere nke bụ na ọfụ taa gị nwa na-eji eji ọ na-eme ị na-ebute ya kastị m ebe a ana nke nwaanyị anwa wetuo anya maka ụmụ nwaanyị dị arụrụ ana okwefu ndị a very very arụrụmanị people. Ọ nọbirikwa ọkụ ya na mgbada ka ọ ma ife na-eku ume ọ ma ọ bụ na ebe a na-eku ume o nwere nwaanyị bụ na ife a na-enyekwu ya nwa kik ka o nwee ike mmalụ ma saiz ọ bụkwa onye ife ọ na-achọ ito onye ga anya na trauza fụ na nwaanyị ya nwere effect ebe nọ etu a mbụrụ nwaanyị ebe a ka anya m ya dị ọ bụ na o na-eku ume ọga ha bịara Holy Spirit ebe a bụrụ onwe ya mụ na pastọ m na-eje mba Holy Spirit bụ nke mụ na ya nọ bụ ya bụda Holy Spirit. I tell you na
kalistri ọkwọ mego taa ịkụ onye aka elu kụọ onye aka na okwechiri ị na-ajụ ọmedizikwa ndụ to God ịnakata nwa gịnị ya dị na sef ihe ya chi imegharị ahụ ọzọ ya ma na-ajụ gịnị na iwe bido stori ịkọghị na onye ibinyere ego akwa enye gị ego ịkọ na onye ibiri ngwa ahịa akara aka esi na akụkọ Abraham market 7 years ago na ya ọ ka na-ewute ọ na-agwa gị rapụrụ ya ka enwe ike n'ọnọdụ ọfụma mana nwa ahụ na o nwere nke ị ga-afụ kịta na adịtị na-ekunye Holy Spirit mere approve ọ ka o si alụ ihe ọbụla na mmụọ ọghụ mere approve that moment happy and emeghị approve as whatever you shall bind here on earth has been binded in heaven, whatever you shall set free has been ọga heaven na-agba ụbụkwa ebe a ka ọ dị weriwe ebe a Holy Spirit na ebe a God bụ ebe a akọgheri ka ije jụọ ọnya ụfọdụ n'ime ụmụ idiot a bụ ndị pastọ ha n'ala oje ana nwoke ọbụla n'ala nwaanyị nwere ụdị jealousy ọ na-adị mgbe ahụ da ga-abịa ahụ ozugbo ebe isi ya na o ji wee nwe onye na-abịa ọtịa onye nwa bụ onye nwe onye ebe ya weta afọ ya dịka ya mee ekpere okpechọsịa na Holy Spirit eme approve ka ị wee nọrọ na-ata gị ị nọrọ na-atagbu na-akọgheri Holy Spirit everyday na-akọrọ gị akụkọ Holy Spirit ị na-ege ya ntị na-agba Holy Spirit ọbụla na-adịrọ active na ndụ constantly happy nke ọbụla ị na-eje ajụ ka ije chọta ya happy ọ baghị uru nke dị active bụ nke gị na-anọ mgbe ọbụla ọ na-agbaghị na ihe ị ga-eme ndị na-agba gambling ga-ekweta ihe na-agba gị o nwere game ị ga-achọ ịgba na Liverpool ya nna ya ị na-ekiri ọ na-eme gị obi na ị na-ekata ya o nwere mmụọ ya sị gị gba Liverpool first half draw ịgba anya first half draw mmụọ ga na direct ịgbasị ya iri afụ dat na game asef na ị ga-eri ya o nwere nke ya bụ anakata ọsị gị catch out ị catch out at the end of the day ị ma na ọfụma spirit ya dị ọnọ within ọ nke a bụ the main one ọkụkwa na ọkụọ no regret whatsoever mana spirit nke ị ga-enye ya na-eche 1 month okwube 2 months okwube you need ya you don't need it hapụ onye akpa Holy Spirit na Holy Spirit ahụ ihe ọ na-eme the main Holy Spirit bụ nke anọghị ya ị ga-afụ egel o nwere egel ị ga-afụ ọma mma mana mmụọ ga-ajụ oyi ebe ọ nọ mmadụ na-asị na ma nke eme na ịnụ nwa na nwa ahụ makwa anụ mma nke nnọọ mmụọ ga jụrụ oyi ebe dịka ya ndị mmadụ na-afụ mma ọma mana nke nwazi na onwe gị mana this girl abụrụ your own person enwere ike mgbe ọbụla gị na ya nọ ị na-adịsi oke the joy adịrọ dị ya you know the vibe you know the girl enwe vibe mana o nwere nke gị na ya ga-anọ ụna na-egwuri na-amụrị ma your friends nwere ike fa laikrọ nke a maka ị na ọchawapụ ighọtago spirit a na-agba nke hapụ nke enyi gị soro nke na nke a bụ onye mit nke a bụ onye machịrị ije nụọ ya kwa your friends a bụ ndị ga na-asị na agba ya ọfụna ebe mmụọ anọ na ka mmụọ ji ọkụ jide ya mana nke nwazi Holy Spirit agwagogo nọ nka fọdụ ya hapụ ya ndị na-enwere okwu aka ha jee chọba ka mmadụ bịa gwa ya bịa convince ya mmadụ ga-agwa gị ihe Holy Spirit gwagoro unless a evil person man evil spirit nọ in you ma ọ bụrụ na ịma na ndụ gị dị ọcha holy ahụ na maintain ya spirit ga-anọkwa n'ime gị bụ Holy Spirit nya ga na-agwa gị business dị aṅa abịa your way spirit a ga-emove si gị mee business ya gị tinye ego gị na business ya itinye ego emesi ike n'onye Holy Spirit o nwe ihe ọzọ nke a na-akọ n'ụlọ ụka bụ asị ha na-eme ya ka ọ bụrụ na onwe nke nọ ga-abịa ya besi ọbịa visit ego onwe ụdị ha ahụ dị mmụọ Chukwu na n'ime maka na anyị nwa bụ mmụọ anyị bụ ọkala mmadụ ọkala mmụọ otu a na-ekwu okwu na ife na-ekwu okwu n'ime m nọ n'ime sound ka ị na-anụzi ọnụ m jọsụ na-emepe
ka ị wee nwee ike ghọta the sound na ife m na-ekwu. Okwu ekwuru ekwu bụ obi afụrụ anya, ọ mmụọ m na-ekwu ya ka m ji bụrụ ọkala mmadụ ọkala mmụọ. Ndị na-anị mechie anya m kịta ebibe m ndụ m somewhere naanị mmụọ na-abụrụzi n'ụwa anyị nọ bụ to ihe ọbụla ị ga-eme ebe a. Nna hit dị ọ bụrụ na ikwuru akpochizi windo maka ndị a na-agụ egwu. Ebe anyị nọ kịta inidi anụ arụ iji wee mee ọpụreti ebe a, mana naanị mmụọ inidiri anụ arụ. So mgbe ọbụla anyị dinara anyị eme appear on the other side ebe anyị na-enidiri anụ arụ, anyị na-ebi ndụ ka mmụọ, mana anyị nọ n'ebe a anyị nidi anụ arụ. So ị nọ n'ebe a ọ mmụọ gị a na-edukwe gị ebe a, mmụọ gị a na-direct your steps. Ụbọchị njọ ụkwụ apụna gị ama a na-ekwu ogbo because of ife na-eme ebe a, ọ na-eme already, si na-eme activate ka ọ dị active. N'ụbọchị ọbụla mmụọ na-aṅụ ọbara pụta n'ilo, ụbọchị mmụọ ọbụla na-ebute soro nọ n'ilo, ụbọchị mmụọ ọbụla na-ebute ihe mberede ga-anọ n'ilo, ka mmụọ ahụ nọ n'ime stop gị from moving. Ọ ga-eme kama agbara ya ọbụla kii moto gị achọ ya achọ, ị ga-achọgide kii moto gị ma ebe ọ dị, ị na-achọ imebe kọlụ nna amakwa ebe kii m dị ka ihe eme asị gị na esendizi oke na onye apụtabazi ka ọ gbaa saịdị bego bịa bụrụ esi onye a na-abịa to God afọ asaba gị ozugbo ihe ahụ ebe afọ ọsịsa si ọzọ ọbịazi egwu ya si ya biko ya je chọọ ọgwụ ya ga-egotere gị ọgwụ. Ihe a ka ị ga-akwagharịgide ọkụ 11 o'clock mmụọ na-enwe ọbara apụ ha na n'ụzọ iwe muvuo ka ọ na-ịma anụ ọ na-eme ọ na-efunụrụ ebe ọ mee ka ọ bụrụ na ọgwụ ya ọ na omenụrọ ya na o nwere ebe ị chọrọ ije nọkata nnọọ from nowhere ị na-achọ nka ibichata nka ị chọpụta na foonu gị sef ekwere n'ọkụ na foonu gị ada achajizi achaji, ije metụ ya aka obido chaji ọ bụrụ 2%, ihe ji 2% wepụ ị ga-eche ka ọ chaji taa. E nwere ike na-eje na batrum ọ bụrụ na toothpaste gị agwụna iwe kunie ejebe iji igo toothpaste ihe ebu ọnụ ọla wepụ. Mba, ozike ebe ị na-eji igo toothpaste ebe anyị nwaanyị na-adịrọ serious with ichetara nwa achọkwa anago ị na-ajụzide sign sef iwe si ya nna ka ekwanụ ka o si adị ọ dị free asịghị free gị na ọmakwa nwata gị nsogbu ọha ya na nkata ka ọma nwaanyị bido preaching nke eje ya dị na eje ya dị igro ịchọ oriji mbita ịchọ black bullet igro ihe eji ike eju maka ogbu adị iwu ogbu na ya dị maka iwere kịta ajụba ogbu ọ dịka ịkasị ogbo ọ ka ejebegoro ya dị eruzie ya dị ka ama ka esi emegharị nju ịmara ihe nwata ahụ ka abagodu na ya dị ka abatagodu n'ụlọ ọ batazi ababa nkata udo na nke ụlọ na-atụkwasị onye ọsịghị ọgịrị ihe ma gị wee bulite ọba nke ya tụkwasị ya na nke gị bido na-agbatịsị ya ara ịgba nke ijebe onwe ya na ịgba nke ibe onwe na ịgba na ọ na-aba kazi ide play ide show ajụrụ onye na-ekwu anyị na-enwe obere na nene material ejikwara ya akwa ịma ma material ịtagịrị ya ọga na-eme igwe na isi ọkpa ma mma ị na-abịa nso anakọta egwu ndacha n'obago ihe a na-eme ya bụ Chukwu chọrọ ka ịdị bizi ya ka ị hapụ ibu ilo. Ka m na-agbago enwezika akọghata akụkọ anọ na-agbago na ya na-egbukwa ọkụkọ ya na-egbu ọkụkọ so ya eje n'ihe because ị nwere ike ije n'ihe dị ga enwere ike ogbugoro uchu ọrịa ije n'ihe ahụ o nwere ike mebiere gị ihe ị na-eje so Chukwu na-azọ gị ọ chọọ ha ka ihe dị aṅaa mee gị ya ka iji niile ka ị na-ege ya ntị all the time. You don't need anybody ebe gwa gị ihe Chukwu na-ekwu onwe kwifu that supreme God a na-ekwu supreme ahụ bụ nke na-enye gị ndụ source of living bụ nyanwa energy ka ọ bụ mana Chukwu bụ nke na-direct your path.
Chiga is responsible for your success here. Makono ya ga na-edugasi gị ebe dị iche iche. Ọ Chiga ga-agwa gị from nwoke man, gị warm up to this person, gị follow up. O nwere nọmba dị aṅụ sị gị delete ya nọmba delete ya. Ka Chigu na-eme ya. Chi na-ebute ego bụ Chigu, ya bụ akara aka ya. Asị gị agwụ. Iwe a niile ide ya ịma ya niile maka ị na-agwara gị okwu Jizọs bụ chi ka ọ bụ, mana ọ bụrụ nke gị, it's not your own. Chi ọbụla na-eyiri ọha abụrụ nke gị na Jizọs oyiri. Ọ bụ na gị na-eyiri ọha pịa chọba nke gị. Efu chi etu dị ka ọ ga-adị. Ọ dịrị iche etu dị. Nene chadogu na nke ma can never be one. Yes, ọ mere ka efu anya through your shadow. And idina na ebe anyị dina ka o dina. That's why sometimes you don't need to define your bed. Keep your body undefiled. Sorry for the go away, get active. Not activate and attention, not attention. Consult. I want God to locate me. If I am in one sense. Or here church in Akuzria. God didn't locate you boom can I your location. Location or location can I wear. GPS or Yabata not or locate me. I want God to locate me. Ask God to locate you. Ask God to visit you. Really? God had visit you. Or what problem? Or energy I need on it Rosendo. Abraham God may locate you on my being. God I want you each. More your mouth, more your jaw, your gym or chared, India, even in use for every human being. Moses, we all they could God energy. Manankedi responsible for ngiwa ide jena nataneze moto neme nke abura ihe niile abuchi personal chi. Each person will nke mere assign to. Nne umu onu 10, onu ncha nwere 10 different cheese. Nwa ya na nke ibi above. Muna ejeruzie no no ka ya je na achọ what is not there. Ndebe chimchime so na akara aka enyere m ga-eji wee mepụta ihe ka chi m nala ekene nwere akara aka na-ekwugheri na nna achọ God ndị Israel mana Israel aha ama God ha ọbụla urochi ya soluchi ka ịchọta ihe ị na-achọ obi Cubana chief priest anyị na-efe today ka ebe ha na utap wọsi ọ ga-emebe ndị otu a ka anyị chaga esi wee post kọcha anya onye ọbụla eje na-eme mana ntị ibe ndị nke m efu ịkọ mpost onye mmasị unu solu m ka anyị wichi onye happy birthday onye ọbụla akọ maka na ọ bụ obi Cubana mana ntị nke obi Cubana ya na-eyene not because slave ya n'onwe ego onye kpatagoro ego ka a na-eselebrate ọkwa ya onye ọka ọ kwesịrị ịbụ ife ọ kwesịrị ịbụ acha m anyị ga-enebe anya ka onye a si kpata ego ọ ya anyị kwesịrị ịdị concerned about ọ kpatara ya n'ụlọ ụka ọ kpatara ya by following God ọ kpatara ya by fasting ọ kpatara ya by wake up or keeping late night si na ebe night vigil ọ bụ ọnụ ka o si wee nweta ya he didn't make his money in that way ha nwa na-ejekwudo ụka afụba ma onye jire n'ụlọ ụka mgbe anyị na Facebook na ha nọ n'ụlọ ụka weta obi Cubana na ha na CP na ebe a na ụlọ ụka afụba m ya efugo have you seen it iya afia ma na anọzi deliverance service if ya ka obi Cubana na eme ọkpọ bụ n'onwe ọda
Fuanya we doria n'isi na-atụgharị na ifunu gị God nke ọ dị iche ọ ya ka eji ya aghọta ihe a na-ekwu ịghọta gị ya na so ihe anụ abụọ ọrụ ka a na-eri ụlọ ebe a ịchọ ịba uru wepụta onwe gị ebe a ịjụ onwe gị kedu ibe ndị ọcha ji wee bukọta chọọchị bịa dọbịa ebe a ka anyị dị bizi na chọọchị why na ha ebute factories ebe a ngị wazụ na onwe gị kweta n'oturu production na marketing ka mmadụ ga-eji wee na sustain na-eri nri why na ndị ọcha dịrọ much concerned about it wee dị much concerned about ebe anyị ga-eje ma anyị nwụọ even the companies a debebulu ebe a mgbe abụ their own why ha ji wee buru ya na ka nwee influence ya ebe ka ha mba bụ mmanụ anyị companies ha ọ dị ebe why na their companies adị ebe a ndị a na-achị achị na kedu mbọ ha na-agba to bring in those companies ebe a they are not fighting for it as long as someone eriju afọ they don't care about you kama they can sponsor church programs they can come to church ka e wee dọtakwuo unu adị ya na ọ na-abịa ọbịa dadị unu enye ha special recognition even the people who na donate ego to this church na-aza chọọchị a na-agba mbọ na-eficha oche a make ya sure na chọọchị a na-aga unu ga-aka ụka n'ilo edebela unu canopy outside fama abịa nọrọsịa n'ụlọ ụka police heavy police presence adị that day even the DSS ha blocks everywhere debesi iruo na chefuo n'onwe ndị na-aza ụlọ ụka amanye go respect you can't enter because of ndị a sense ga na-eru di a mgbachirenụ ka eme ka dị narị nze pope ka onye ga-eji ama na ibu anụmanụ and enwe am apology for you as a Catholic man ibu anụmanụ si ebe a zụpụta baa n'ụlọ ka ị gbara ụmụnne gị baa n'ụlọ ka ibie ndụ ka nwa mmadụ ị na-efe alụsị ndị Rom alụsị ka ị na-efe alụsị gị bụ Katọlik alụsị ka ị na-efe baa n'ụlọ si ebe a pụta efe ihe kpujusi kwụọ nke akpụọ nke ị na-efe mmụọ ọma na-edego na-efe mmụọ ọma ihe achọ ka efe ga-efe to anyị nọkwa na-efe mmadụ ibe ị na-efe your pastor ị na-efe your man of God ihe ị na-efe ịgbara obi Cubana ka ị na-efe ọ ya bụ idolatry if you don't know obi Cubana na-amọrọ gị na-amọrọ otie onwe ha na bende ị ga-epost ya ife a na-ebe were like tap into your blessing idolatry efu nke m ime anya ka ọ na-efuru ya don't mind him nke mụ na bụ don't mind him ma onye nwebụ ihe gị na ya mekọrọ onwebụ okwu ọ gwara to motivate you onwebụ okwu ọ gwara gị ya emeghụ ka irethink ya change your mindset enwe ụdị ha mụ anụmanụ efuru ụka ndị ọcha dọbara gị ya chọrọ ka e bụrụ mmadụ wee debere gị ha chọọ ka e bụrụ mmadụ o nwere ihe ahụ ewetara gị ha wetara factories ka ị na-arụ ọrụ mmanya ahụ ndị a na-eji ebute n'obodo ha edebe kọmpanị ebe a na-egoro ohi ya n'aka ebe a ịkwụsịsị ị na-agba plane na-eje ebe a enwee factory price nwee retail price ebe ezie na enye ha condition na because na ya na-egorokwa na retail ma kọmpanị a dị ebe a na the company dị ebe a kọmpanị a dị ebe a ịma na masị ka you do give away mmadụ kwesịrị ka mmadụ nwoke ibia ya give away ọ bụrụ na anyị ncha niile nwere ihe anyị na-eme nwee iji give away eme imagine every month na ihe na-anaragodi na salary bụ 800,000 every month basic 800,000 naira every month o zuru gị cover groceries cover expenses gị na month na adịzụ onwetukwu business ndị ọzọ ị na-emezi adị maka ibe ị na-enweta ya were ya bido business ga na-egro kwa ị na-anatakwa na-etinye ya onweghị iji give away mmadụ eme na onweghị iji give away eme onye na-echekwube give away bụ onye na-enwerọ anyị ncha niile basically kwesịrị inwe ego anyị kwesịrị na onye ọbụla ije na akaụntụ ya na ị ga-afụgodi ego ụbọchị ị chọrọ ịpụ ụbọchị ị na-achọrọ enwere ike tụta abụ Satọde jee shopping ebe a na shop bụrụ akpụkwu ị ga-eyi echi ịghọtago ihe ụmụ ụbọchị ị ga-eje nenezi fụ na onwe ị na-eyizi chịpụ ya jee kwụsị ya na main road onye chọrọ echi ọchịrị njewala ịghọtago ka ọ kwesịrị ịdị ndị ọcha na-eme ya ọ bụrụ na ndị ọcha ga-eme ya nwaanyị na ya ma emenwe onwe ihe nwere ọ bụ mmanụ ka ya enwerọ anyị nwere mmanụ kwesịrị cover expenses onye ọbụla Naijiria mmanụ ọ dịrọ na UAE weda mgbe na-arụ ọrụ ịda arụ ọrụ o nwere ego one gọọmenti na-enye gị na UAE ebe a Dubai Azindigin Emirati
o nwere ego one gọọmenti na-enye gị ndị ọcha na-eme ya until nweta ọrụ. Anyị kwesịrị iti ikwe the only person chọkwara ka be ha dị mma na efu America na France ekunye na ka egbuo ya egbuo. Alike m ihe mere today April 30 Africa niile stand up enwe protest everywhere. Yes, otu a ha wepụtara TikTok na ihe ndị a niile ọ ihe a ka anyị kwesịrị iji na-eteke advantage na pass information na ihe anyị chọrọ ime. Anyị ga-resist nka, anyị ga-epush for nka, anyị na-anya afụ na ihe dominating edie na-ekwue. Mana ofu ihe ga-eme n'ala Igbo ikwutie ebe a ndị mmadụ afụ ya no comment, ha gara agụ jewura na-eche ka ipostu Jizọs si n'ọnwụ binie, ha nche niile abịa Jizọs mana oppression ndị mmadụ na-efesi hunger ụmụ ihe niile a na-emetụta ikwuo ya maka na ịbụ onye ụka ha gbachite nkịtị. Ka efu na ndị be anyị dị dead mentality onye na-edistọb ihe ga-abara ha uru. Ha may promote ya except we dey promote church. You do anything against their pastors and their antics or how they etu ha si eme ndị a etu ha si wee na-eyuzu ndị a. Nyefekwa ụmụnne gị ahụ ị na-try to liberate ife nwa bụ ndị ga-adị against you. Don't mind that guy. O ji mee nke a mee nke ọzọ nyonyonyonyonyonyonyo. Ndị be anyị enwe sense. Ndị be anyị enwe sense. Ọ ebe a ka a na-ekwu okwu n'ụka. Ebe a ka a na-ekwu okwu Jizọs, Holy Spirit. Agụ a na-anyụ anyị anya. Onwe ihe Jizọs gbanitanwu. Chọọchị ahụ edebere ebe a nothing no gain. Jụọ mmadụ 10 million ọ Jizọs ọ sịghị na Jizọs ahụ ka ọ ga-ewe. Isi na onye a bụ onye ị na-akwado ka ị liberate ya. Ka enye gị 10 million ka ị hapụ Baịbụl. Ọ sịghị mba. Ọ bụ na onye dị smart ọ sịghị nye ya dị 10 million. Maka na 10 million a ga-ego ya more than 20,000 Bibles. Yes, oje kpokọrọ ya adọba mana enweghị sense onye na-eje ụka a na-ama ihe. Nya ka ha ji wee nwee fia taa na onye Igbo na-abụ ọnụ na onye Fulani nọ n'ọhịa ọ na-amụ ya parịparị. Oge anụ ebu propaganda Fulani sikwa na ọsụrụ ụdọrọ mapụkwanụ m ume wee si ndị Igbo echekwa na anyị nwere sense. Onye Fulani a na-abịa do ala Igbo ọ sịrị na ụmụaka ndị Igbo si kwado. Ọ kwesịrị ịma na ndị Igbo kwadoro ọfụma. Ọ nọ n'ime ọhịa na ọ nọ nke a na nke o nwere ihe a na-ese, o nwere ihe a na-eti idi a. Ọ gba mmadụ ya sị agbapụta n'ilo, ọ gbapụta n'ilo ime ọhịa asị na ha nọ. O nwere ihe a na-ese ndị ebe a. Onye ọbụla agbapụta n'ime ọhịa pụta n'ilo afụ ya. Mmadụ jeje di na nwunye mmadụ na Kenya. Enidiri ịjụ ajụjụ. Ihe a na-ezi n'afọ aka mmadụ ka aṅụ juru ya n'aka o buru ya like this. Nya ji ọ na-ekwu ihe o mere. Ihe a ọ bụ ndị Igbo enwere ya. Ọba ya enwere ya. Mana anyị ya emenwuzi ya kịta maka na anyị furu Jizọs. A na-agwa gị na-eji ihe a wee weak ego ka ị dị very weak and helpless. Na ihe chọọchị mean bụ poor fellows. Ya ka iji sị you are like a poor this that. Anyị bụ onye ogbenye emere ya ogbenye ka ọ wee bụrụ ọgaranya. Na ihe onye mmadụ onye Igbo na-akọgheri. Emere Jizọs onye ogbenye ka mụ na ya bụrụ ọgaranya. Ndị Igbo a na-ezuzugharị emere ya ogbenye maka na emere ya ogbenye ka ndị nwaanyị di ya bụ ogbenye. Ezi dị nzuzu ọ nke ujisi ike nweta onwe ya na abroad ọ gbara na-eriri ya. Na-ekwuzi ya na-ekwu kịta na-agwa gị n'eziokwu ma ihe niile juru ebe a na-akọ n'ọnwụ ụbọchị Good Friday mmadụ ejekwu ihe akpụrụ akpụ jekwu ya na-ebe akwa ihe akpụrụ akpụ nke ebute ihe akpụrụ akpụ edebe ebe ike isie ọnụ ma onye tara atụ ụtụtụ ma onye atarọ ike isie pụọ onye nke abịa ka isie pụọ eweta nke asị na-enye unu Holy Communion itinyekwa ọnụ eficha nke abịa etinye na-eficha ya ka a na-ezuzugharị. Anyị eweta nwute ka wake up gba isi ya ebe iburu nke gị ṅụọ etụghị nke gị ebe wee ego ha eji egote ka wake up a afịa afa arụ. Ndị anụnwa amụ ife bụ innovation ka a na-agbago teka wake up a na-ele ego one ife ga-arụ onye anyị gbanyere onye ahụ ọbịa ọṅụọ ọtụghị ya na dustbin jewra ofu kọpụ ahụ ya ha na-eme old system of their ritual ya ka aka na-eme ebe ṅụrụ eficha ọkwa nwa obere ihe ka anyị ede gị mana ego ị na-atụta na-ele bụ one full bottle ya bụ 1,000 naira
ọkwa ka nna anụ ya ọbịda afụ ka nna anụ ya 1000 ka a na-eri ọgara ha ọnụ na ọgarakazi na ya bụrụ 2000 mmanya ha mana a eji ofu bọtụl savụ the whole church ibi emetụghị ya n'ọnụ ọ dị ka onwere dị special ihe bụ mmanya na-akụchikọ ebe a nwee ihe dị na ya ọ wine ọnwa ọbara Jizọs ọ bụ ndị a kwesịrị ije nga ha nche niile ka a jee pruvuo na ihe abụ ọbara Jizọs ọ akwa ọkụkọ ka unu ya bịa buru ụmụ kriminals a juru ebe a ụna hapụ ha na-akpagharị anyị ga-emebido ime ha arrest nwa obere oge mgbe onye isi dị mma ya banye as NBA chairman ma gọvanọ local gọọmenti chairman ma mgbe ndị dị awoku ga-abanye dị ya a ga-ebido chụgharị n'ụlọ ya abịa kọwaba ka ya si wee bụrụ ọbara Jizọs if you cannot prove it ka a na-eche ị na-enye ha ọbara na-enye mmadụ ọbara ya ṅụọ ị ga-ekwu ebe isi wee weta ya bụ ọbara etu esi etest ihe na-akwa ndị forensik na-achọ ka a mara ma ọbara mmadụ ọ dị ya otu a ka esi eweta mmanya a unu epuruvuo na ihe abụ ọbara ka anyị mara ọbara onye unu gburu o mere ebere ọbara ndị mmadụ ka unu na-enye nke ndị mmadụ meta ọnọ ndị mmadụ to vampires n'ala Igbo anya nka gburu onwe unu n'ụka jide ndị mmadụ gwọtọkọ dia brain nwa ya ma left ya from right ụmụnne m daalụ ebe a ka anyị na-eweta ya n'isi njedebe. Thank you for your time. So my last word for you, if you want to make it, wepụ onwe gị n'ụlọ ụka jee chụwa ego ka ndị ọzọ gbaa mbọ. Holy Spirit bụ nke a gị na ya nọ na-agwa gị okwu every moment. Spirit ọzọ ị ga-eme invite ma nke ga-elocate ma nke ga-eme ya enwe any meaning to you. You need ya. You don't need it. Nke gị na ya nọ steady onye abụ the Holy Spirit nke a na-agwa gị eziokwu na-asị gị eme na nka mmadụ gwa gị ihe dị anya eche kparị mmadụ sị gị akparị na eche kpọrị mmadụ sị gị akpọrị na nke ijiberi onye abụ the Spirit ị na-idiri ka gị na ya na-alụkọ nke n'ihe akpọrọ Holy bụ asị ka chọọchị debere ya ka e wee rie egwu anaghị erigogo ya na eme ụbọchị onye matakwa ụbọchị ya ama the truth set ya bụ free from church bondage. Si na chọọchị pụọ ma ọ bụrụ na ị chọrọ ka gị na Kraịst rụkọ. Kraịst bụ onye nzọpụta ohe Kraịst milu spirit ya na-azọpụta gị bụ Kraịst ya nọ n'ime onwe ha ebe ọzọ Jizọs ahụ nọ. Jizọs ahụ bụ mmụọ ahụ gị na ya nọ na-azọ na-agwa gị ebe ị ga-eje what to say and what not to say or what not to do. Iyotago o nwe nwe ya achịta na ịma na obu ọya ọkwa ya agbaghị atana kama ya atịa ọkụtu amụ emegharị ya. Thank you very much. N'elu Igbo eze ụmụ iyo orimili $. Ya ma alụghị mma ebe a ka m na-eweta ya n'isi njere guys na YouTube ngwa aka onye awa na awa anyị mesịa na anyị ga-afụ n'ọlụ na ọfụma. Cheers.